Otu ndọrọndọrọ All Progressive Grand Alliance APGA na-ịchafụ bekee mpaghara Ihiala enyego onye nkwanye ugwu nyefee n'aka onye isi oche Anambra State Local Government Service Commission ASLGSC bụ Savin Ezaka site nye ya onyinye nkwanye ugwu maka nkwado na ịdị uchu nke megoro ka ya bụ otu ndọrọndọrọ na-etonye ike n'ebekwa afọ ọbụla. Ya bụ mmemme were ọnọdụ n'Awka dọtara ndị isukwu niile nọ n'otu ndọrọndọrọ APGA ahụ na ndị ọzọ na-anụ olu ha na mpaghara Ihiala tinyere ndị enyi na ndị ezinụlọ. Chibụzọ Oche gakọtapụ oge akụkọ a. Mgbe ọ na-ekwu okwu n'oge ya bụ mmemme ka onye na-anọchite ọgbọ nta vootu Ihiala 1 n'ụlọ ọgbakọ omebe iwu steeti a bụ Honorable Jude Ngobele kọwara Barrister Ezaka dịka onye ama ama n'Ihiala ma bụrụkwa onye ji akụnụba ya n'oge ya wee na-akwado otu ndọrọndọrọ ahụ. Onye isi oche ụlọọrụ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS Sachido Obidiegwu mere ka amata na ya bụ ugwu akwanyere Barrister Ezaka bụ nke kwesịrị ekwesị ma kọwaa anya dịka onye na-eme ihe ndị Ihiala na-achọ ya na ihe otu ndọrọndọrọ pati chọkwara. Ka ọ na-azaghachi ka Maazị Ezaka gosipụtara obi aṅụrị ya maka ya bụ ugwu akwanyere ya ma kelee Gọvanọ Chukwuma Soludo onye nyere ya ohere ije ozi na oge ahụ ya nọ. Ndị ọzọ kwuru okwu n'oge ya bụ mmemme nke gụnyere onye jibu ọkwa dịka onye nnọchi anya ọgbọ nta vootu Ihiala nke mbụ n'ụlọ ọgbakọ omebe iwu steeti a bụ Honorable Chid Udemmadụ nakwa odeakwụkwọ ụlọọrụ Anambra State Local Government Service Commission bụ Maazị Stan Nwata toro ya bụ odogwu nwoke maka ezigbo ọlụ ọ na-alụ na steeti a ma gwa ya ka o jisikwa ike. Site n'Awka, aha m bụ Chibụzọ Oche maka akụkọ ụwa ABS.